unu anụkwara nke na-eme na nwaanyị amụlọba ụmụ nwaanyị kukumba ụmụ nwaanyị ojile eje agha ụmụ nwaanyị ojile asakati efele na nwaanyị jidere nwa ọ mụrụ n'afọ dị ya ndị 8 months wee were amụlọba wee na-agụrikọ nwatakịrị ọshụ wee were amụlọba kukumba karọt gogwetigbo wee hụrisichaa nwatakịrị ọ mụtara n'afọ ọhụ ya nke bụrụ na ogidere nye bụ nwatakịrị mgbe ọ dị ya ndị 8 months wee rizie kịta anụnwa nwatakịrị merụ 3 years na nwatakịrị a nọrụzie kịta o were aka tii n'ọhụ ya na-ahụ na nne ya ebunyekwugori ya ma ọya nwe asị na ife ọhụ nwatakịrị na ụlọ ehurezi ehule ma ọya ebunyekwu nya bụ nwatakịrị nke vibrator nwa dị ya ndị 8 months etinye vibrator na ahụ na-ada ya gbogbogbogbogbo na nya bụ ife ebinyegokwa anya bụ nwatakịrị ọya bịakwanụ ka ọ nọ n'ụlọ ụdị akụka na ọkwa papa ya bụ nwatakịrị bụ ife si na ọchọ justice nwaanyị mere ụdị ife a bikonu ọ bụ na nne di ya bịa ọmụgwọ ọdụnụkọ ya hapịa nwaanyị mere ụdị ife a ọ bụrụ na akpatara ya house help nwaanyị ọdụnụkọ ya hapịa onye jidere nwa ọ mụrụ n'afọ wee were amụlọba wee were vibre wee na-agụrikọ nwa ọ mụrụ n'afọ ọ na-abụ nne di ya maọbụ ndebe di ya bịa ọmụgwọ ọ na-abụ fa ka ọ ya afọ hapụ bịakwanụ ka ọ nọ n'ụlọ ụdị akụka na manụ n'okwu ya eche nna ọzọ ụmụ nwoke na-ejide ụmụfa na-agụrikọ na-atụba ime amakwụkwọ na ụmụ nwaanyị sokwa emenye bụ ife na fa na-ejideri nwa fa mụrụ n'afọ eche nna ka ụmụ nwaanyị n'ọzọ ndị house help ka fa na-eme maọbụ ndị oyifa nwaanyị amadụ n'orukwugweri na ụmụazị fa mụtara n'afọ ka fa ji n'ụtụtụ a wee were amụlọba wee na-agụrisi ụmụfa wee were ile wee na-arakasị ụmụfa ọhụ hei nke a bụkwa na nnukwute arụ nwaanyị a ya ekwesịkwa ije weta bọịla eji eti mmiri ọkụ maka na ọ bụrụ nwoke atịntị ikpebie ya amụ na ntụ ọ bụ nwaanyị ewere bọịla eti ihe n'ọkụ ọcha ọkụ ewenye ya n'ọshụ ekwesị iwenye ya n'ọshụ nwaanyị abụghị ezigbo nne o wee bụ na papa ya bụ nwatakịrị na-akọwa ka nkọkwara unu ka o si mee ụmụ etinyere unu ya bụ ife onyonyo mana ebe ahụ a na-ekwu ka esi wee menye unu manụ ụmụazị ma ewesịnata ya nnọọ maka ndị nwe ihu akwa mana ntụ a nkọwara unu na-ege unu ya aghọta ife a na-ekwu na papa nwatakịrị a na-akọwa na o jikwa ife aka ebe na o nwere ife ọ fụrụ na foonu ya bụ efurefu nwunye ya na ọ na-abụrụ ọ na-agụ nwatakịrị ọ na-evidio ọ na-agụ ya ọ na-evidio nwatakịrị a na-aṅụ ya ma ala ọ na-arachi ya ma ọhụ na-agụ ya vibre na-agụ ya amụlọba na-agụ ya kukumba ọ na-evidio mbụ nwaanyị a amamife bata na ndị uwe ojii egosighị ihu ya ndị unu kwesịrị ibu fame ife unu egosi ihu fa ọ ya abụfachi ime ife ahụ mbọsị ọzọ maọbụ onye chi ime ya ọ ma na ihu ya ya agba n'ihu akwụkwọ ọ hapụ ime ya unu hapụ ide egosi ihu fa ọkwa ya bụ na fa ya ada eme onye mee ife ọjọọ si gosi ihu ya amam nke bụ onye mee ife ọjọọ unu ejiburu ihu ya debe na korota unu abịa na-akọfusiri ya akụkọ n'ihu akwụkwọ ka ezi furu ji wee tibie gosi na ihu ya ka anyị mara onye ka ndị ọzọ wee mụrụ aka onye chi ime ọmanụ ya agba n'ihu akwụkwọ egwu ya ekwezie wee mee wee na papa ya bụ nwatakịrị na-akọwa na mgbe ọ chọpụtara ife a adịnye na nwaanyị ya ebidokwa ọ dịkafa aha anụzi ọ sị na since 4 months ka ọ fụdebere nwaanyị na ọ fụnuchie na nwaanyị kpọọ nwa ụfọdụ si na o meghe ego nwaanyị ọ dịka ofe anụ gburu gbasaa onye ka papa nwatakịrị na-akọwa ọ dịka o jere ịfụ nwa ya oge ọbụla nwa ya rịnye aka n'ọhụ one n'ike nwa ya ọ bụrụ na oye oye na nwa ya bụkwizi ma ọya o wee jee kpọọ ndị uwe ojii gwafa na oji ife aka ebe akpụpụ nwaanyị ụlọ ikpe ruo ebe ahụ nwaanyị sịfa na ọdị ime ndị uwe ndị ụlọ ikpe si anya na ba ya tizie n'ụlọ wee na-abịa nwoke wee sị na-asị na nye na nwaanyị afọ na since 4 months onye tụwara nwaanyị ime ya weta rizọtụ o ji wee jekwanụ melabụ gosi na ọdị ime na nwaanyị eprovide ya nke ndị ụlọ ikpe wee hapụ ya nwoke wee jee na nke ndị social women affairs wee jee gwafa ndị ahụ jezi kpọọ ndị uwe ojii nke Delta steeti wee jee kpụrụkwa nwaanyị nke abụọ na nwoke si na ọ chọrọ justice na ọ bụ na onye bụ nwoke ewurikọrọ nwa ya na ndị gọọmenti ahịa echede eche enyewegbe ya ntaramahụhụ akpụrụ gị eti n'ume ụlọ nga kụbịa dandu ka sepụretela manda bido sheka mana kịta na ọ bụrụgo nwaanyị ọnamin duru na ụmụ nwaanyị mee ife ọjọọ na aha enyefa ntaramahụhụ ka ọsọ ụmụ nwoke ka a na-enyere ntaramahụhụ okwotu a ka otu nwaanyị onye Imo steeti bi n'Enugu steeti si wee bo di ya ebubo na di ya ejidere ụmụ ya na-abụ nke dị 5 years na nke dị 3 years na-alarịfa na-ahụ rikọva eburu nwoke tii n'ime ụlọ nga ejezie nene ọ bụ na nwoke alaghị ụmụ ya akpụrụ nwaanyị tii n'ime ụlọ nga nwaanyị jee ụlọ ikpe ahapụ ya si anya na ba ya sikwa n'ụlọ wee na-abịa mana ọ bụrụ nwoke akpụrụ ya tii n'ime ụlọ nga ya si anya si n'ụlọ wee na-abịa ọ ya nọgide n'ime ụlọ nga ekpecha anya bụ ikpe ọ na-emiri dị na enwe dị ntaramahụhụ ka ọ na-abụ na iwu gọọmenti echenjigo na onwe ife nwaanyị mere
na anya atụ ya nga ka ogene. I no understand una. Ka udi ka hapụ unu ka unu gele ụdị akụkọ nke ka unu nụ afa nwaanyị nụ ka esi wee mee interview n'ife nyebe efu nwaanyị na-akọ. Ịchọkwa ịnụ nwaanyị na eburu nwoke bịakwa ka ngwa ya ife iyi eme ka ị marụ na nwaanyị kukumba ka nwaanyị amụlọba ka ụmụ nwaanyị ndị ojiile eje agha ndị ojiile asakasị ikpu ụmụ nwaanyị ibefa. Ọ bụrụ na ị na-eme oyi nwaanyị bife ịnụwa ya anụwa mbọsị o ya abịabewe nwere ike dawarịa ya nke izi gbaa iche na mmadụ bụ ego nke abụọ ọbịa nke ịtọ maọbụ nke ịnọ ije gote kukumba igote amụlọba gote nke vibrator idebie mgbe ahụ ihe ebido na-emetụ ya aka ije kwụnye deten n'ọkụ egbe ya maka ọ na-abụfafụ ya o mewe akpa gbogbogbogbogbogbo ụbụrụ isi fa na-apụ fa hazikwa ama ebe fa nọ fada kontrol kwa onwe fa iti ha kwa anyị ebido ga gbogbogbogbogbogbo gote ma nke nwe nke na-enwe ile nke ya bụ ọ na-alava ile ya na-emetụfa n'ọnụ ọjụ nke a na-agbalị isi gokọta ya nnọọ ka i wee marụ na nwaanyị amụlọba ka nwaanyị kukumba nya igoti ya ọ bụrụ na o kwelu ome accept iwere deten wee mee ya ọga ịgbawakwa nya ịgbawa hapụsịrị patị ụgbafuo ịchịkwana sịrị patị ọgwụ nwaanyị ya mụ kukumba ịnụbatakwa ya n'ụlọ onwegwu ife ime ka imetụ ya mma ọtụkwa ugbuo onwe n'elu ebe ahụ and ịnụbatazie fa anụbata fa nwee ịkpapụta ya ka o sie ọ na-afịazikwa ahụ nya ịya ayọgide ọhụ ịkwụrụ ụgwọ ya ụfọ ka ụmụnna ga ya da-abịara unu ikpe ọhụ nya sela ọhụ everyday isi na awụ ya bifo fe wee nye ya ọhụ ụfọdụ difa na-adakpofa n'ike maka fa ahịa ewepụta ọ bụzi ụmụ nwoke obi kọlọkọlọ o dikatazie ya okweghị ya o were nwayọ dakpo ya n'ike ozugbo narị anya ọkwa ụmụ nwaanyị kukumba fa ha wadodobe nwoke okwu ofu ọkpa na ụlọ ofu ọkpa na obe ụmụ nwaanyị ibefa ka hapụ unu ka unu gee interview emeghe. Good afternoon, Deltans. Good afternoon, Nigerians. Yes, we are here for the case of a 3-year-old girl child who was allegedly by a mother using a toy known as vibrator to daughter on multiple occasions, and the issue was reported by the father to my office. Then we took it straight forward to the police. She was arrested, and today, 32-year-old Miss Wilson Tracy Omonigo was arraigned at the magistrate court in a Fun here in Delta State. Upon Rabbi court, she was granted bail because she was pregnant, and for that reason, she was granted to get her joint till 2nd of December 2025. The father in this matter has video evidences because he said he was in a trance, sleeping, and he saw the wife doing this to the daughter, and that's why he confronted the police. Upon going to the hospital, confirmed that the room and there were penetration with a vibrator, even though the bruises, all as indicated by the doctors in the medical report. But we do not know on what ground or what basis she was granted bail, however, but we are optimistic that in this matter, the men also need justice. The boy child, the man child needs justice. The girl has been taken from the mother and been handed over to an orphanage home, so that from there we can recuperate her back before she will be reconciled back to the family to let go of those habits. But even if she's standing here, she keeps putting her hands and touching her areas. And when she was asked who was doing all of this to her, even in the station, she said it's her mother. And she's a single mother. Father stays alone. The mother stays with the daughter. No, no, that's she's a single mother. If you stay alone, she stays on her own. And that's the reason we are addressing members of the public today to know that the father also needs justice, and the little child of 3 years old, she also needs justice. It will be beneficiary for us also to hear from the justice man. Tell us, please. Good day, Nigerians. I want to greet everyone. I also want everyone to lend their voice on this issue, because this has been going on for a long before I came to activist Kevin to complain and gave him several videos of she girl. But I didn't want to take it this far, because as a man, you understand, I've been most traumatized and tears day and night. But surprisingly, I was on transit, I saw it. We came to the station after statement. That's why when I gave them the video, everybody was angry of the video of she. And when she was 1 year and 2 months to 3 months, then and I said, let's go and look for her and arrest her wherever she is. We searched for her, we saw her, we brought her to the station. Getting her to the station, she said nothing like that, nothing like that. So we detained her and we left home. I told them that they should carry out the test, which I paid the money, they should carry out the test. So on getting home the next day, the police told me that they saw the child on her own, putting her hand on. And when they checked, it's okay. They took the child to hospital, which is government hospital general or a front, I don't know.
but it shows on the doctor report room. So when they came back, the child was not only, she was also infected with transmitted diseases. With vibrator, like as in that is, but along while the case was investigating, they said they're going to charge her to court. That they told me from the police that it's a high court, that there's no need for hearing. This is a persecuting case. Surprising today, going to the court, I saw them. I said, "It's not high court." They say it's judicial court. They want to do this magistrate court. They want to take this before we go there. I was angry, but I had to stay. I can't. My activists were there. My lawyer was there. All of a sudden, in the court, when they were saying it, there was no tender of the proof that I gave them of the video and other proofs that I gave them of the voice note. There was nothing there. And they said they can't have it. Why my daughter is in orphanage, why I'm still alive and I have a mother. And with all of this, I still have more evidence to that, which I saved. But I don't want to expose all of this. That is why I came to human activity, which he has many of the video. So please, Nigeria, I want you to lend your voice. My name is Urash Uzoma. I'm Igbo. We reside in Warrior. So I need your help. I need justice because I don't get justice as a man. Because if I was the one who did this, I won't give a second hearing and I will be sent to prison direct. But why is it like they are compromising it? They say she's pregnant. Who is she pregnant for? Someone I don't see for more than 4 months. Who is she pregnant for? Where is the pregnancy result? They did not bring any pregnancy result. That's fine. However, ladies and gentlemen, we are hopeful from now till on the 2nd of December, we'll take the matter to the Ministry of Justice, Delta State, because I don't think we can carry on with this matter in the magistrate court. Let the Department of the Ministry of Justice, Delta State, let them handle the matter, and I hope we'll get it. My name is Activist Kevin Ejumudo. And this is Delta State Police Command. The other time in Ogborikoko, we paraded the man who was having 3 of his daughters, who were mostly underage. Now, and it's unfortunate because about a few days later, we got another disturbing report where the father of a 3-year-old child who had a baby with a lady is not yet married to came to the station and reported that he came across a video where the mother of his daughter was having the 3-year-old daughter. That is a mother practicing with her own daughter. We are bringing this to you so that we understand the societal vices and how to come together collectively to tackle it. The child is 3 years old and the mother is 28-year-old. On the strength of that information, the DPO Ogborikoko CSP, Temi Agbede Zokumo, swiftly mobilized men and arrested the mother. And investigation has unraveled that indeed the allegations are true because there is a video evidence. Not only did she see her own child, she took it, she had it on record. Madam, what's your name? Tracy Wilson. Tracy Wilson. Yes, sir. You know why you are here. Yes, sir. And you are aware of the video that you have seen, and some Yes, of us sir. have seen it too. Yes, sir. Please, on your own, narrate what was happening on that video. My child was. I have the video of I have the video. O si na foto ebe nwa ya na-aṅụ ya ala nyanwa gbara ọtọ, nwa ya gbara ọtọ, nwa ya na-agụ onwe ya aka n'ọhụ. Continue. Be free now. She was touching her. Okay, if you cannot describe that video, describe what you have been doing with your daughter that made you to be here today. I've been In what way? touching her. You touch her. O si ya na o nwere idea na ọhụ nwa ya eyelugo oye na nwa ya abụrụzikwa na nwa baby virgin. Yes, sir. You are aware. Yes, Whose sir. child is she? She's my daughter. When did you give birth to her? October October when? 21st. Okay, it's okay. How long have you been practicing this with your daughter? Since 8 months. Okay, openly, naturally, just tell me, do you practice? Is a yes or no Sir. question? Yes, sir. Yes. So is that why you are practicing it with a little girl of 3 years? Yes, sir. Yes. So what fun and pleasure do you derive from it? Nothing, sir. Huh? Nothing, sir. Please, now that you are here, just tell us how you feel. I feel so bad. I feel disappointment. No, I'm not saying you like someone that is I actually feel so feeling bad. Yes, sir. I feel. I'm so disappointed. I'm not Now, supposed to be a mother. You are aware that at 3 she's no longer. Yes, sir. Have you been informed that she tested positive to transmitted disease? Yes, sir. STD. Yes, sir. And you are aware that she has it. Yes, sir. So do you think this child should be left with you or should be taken away from you? No, sir. What do you think? What do you want them to do with the child? I want them to take her away from me so that I'll work on myself. I promise to be a better mother But I'm better mother from the society or from prison. from the society. You don't want to entirely. be charged to court. You don't want to go to prison. No, sir. Are you aware that you are accountable for everything you do? Yes, sir. The law does not believe in this kind of mercy you are seeking. You are an underage. Not just that in Nigeria as a country,
It is not even permitted by law.